na tudala udala sudala dalu nwenwenne dalu nwenwenna udala muda da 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 udala muda da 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 onye dala lacha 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 onye dala lacha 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 odalu nwenwenna Ozor Mmiri n'ezorora Ozor Mmiri Ozor Mmiri Ozor bili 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 Ozor Mmiri bili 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 Oko buluzo Ozor Mmiri n'ezorora Onyeoma Tochukwu nọ n'egwu Ọgbanje egwu ezigbo mmadụ ọgaranya bịa fụmanya ahụ ezigbo mmadụ ọgaranya obi dị ọcha Ozor Mmiri n'ezorora n'ogwu Ekweke Ancient Kingdom ụdị local gọọmenti ọkụ obulu ụzọ President Nigeria Community na Turkey amụma na-ekwu igwe ọlụọma ilulu n'ogwu egwu eke obodo yi nyeka fachisi m wele egwu m keneyi Chief Executive Officer D&D Prosperous Hotel Ozor Mmiri Ozor bilibili Ozor bilibili Ozor milimili Chief Executive Officer Nigeria Limited CEO Abasa Business Consign Chief Executive Officer Abasa Group of Companies and Logistics Istanbul, Turkey Onyeoma Tochukwu na-ekene yo Ozor Mmiri n'ezorora mana ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu na mmanụ nwezi nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu n'onu ọ dị ibu ọbụlụ feki ọ dị ibu ọbụlụ counterfeit ọgbanje egwu agwụ na-agwa m okwu ngwa ka emesịanụ ọkụ oburu ụzọ egwu ọfụ ya iji abata Ozor Mmiri n'ezorora special the making of ọkụ oburu ụzọ Ozor Mmiri n'ezorora Igbo niile watch out and see guys making of Ozor Mmiri n'ezorora see our producer number one producer. Our number one producer, the best of them all. Try to watch and share. Try to watch and share. Thank God. Try to watch and share. Try to watch and share. Our best producer ever. Best producer ever. Uko number one. And share. Yes, best of them all. Like and share. Like and share. Which is a video de Yes, so we love you. Bye bye. Best producer. It's all make up for the match about the